a very quick one. I want one night working with Aranye Besa, no Lord Nchekwa Ndị Ogbenye Foundation, Chidebere, Wahia, onye Umuaka, mana ọrụ ụlọ na Ugbele, Umuaka, Council Njaba nke steeti Imo. Mgbe wetara anyị kpesa na o nwere otu nwa okorobịa a na-akpọ Prince Atọ, nwa onye eze na Umuaka ebe ahụ. Onye nọ na-eyi egwu na a ga-agba ụlọ ya ọkụ. Nsi ya gịnị ka ị mekwere na eji agba ụlọ gị ọkụ? Ọ sị na the guy nọ na-ebusa aha ya na ya wụ sponsor, na ọ na-sponsor ụmụọma, na ọ na-akwado ụmụọma, ọ na-eme nke a, ọ na-eme nke ọzọ, you know. So nsi ya ị na-akwado n'ụmụọma, ị na-sponsor n'ụmụọma, are you doing such a thing? Ọ sị na onwe ihe dị otu ahụ. Na onwe ihe dị otu ahụ. Sị aka ezikwa n'ihe nwere ike iji ebo gị ebubo na ị na-eme ụdịrị ihe dị otu ahụ. Ọ kọwazịara m akụkọ. Ịghọtago? Kọwara m akụkọ na o nwere a particular man si ya mere nwa ya visa. In fact, the man chọrọ ka o nwere ego fọrọ ọnụ ka nwa ya nwee ike go obodo oyibo. So the man abịa n'ụlọ ha mgbe ọ lọtara, mgbe obodo oyibo lọta, you know, rịọ mpe ya rịọ ya ka o nwee ike nye the money. In fact, ọ dị ready inye ala, iji ala ka onye ala, ka onye that money so that ka nwa ya nwee ike gawa obodo oyibo. The guy ya sị mba, ya anaghị eme ụdịrị ihe ahụ. N'ihe ọbụla gbasara ala kwa ashị ala ashị ego ashịkwe na ya anaghị eme ya ka hapụ iwe chi Nigeria kọwa akụkọ. But the man insisted, you know, persuade gide mpa ya rịwanụ nwa gị. So mpa ya bịazịa ihe mpa gị rịọrọ gị, ọ rakata ahụ gị hapụ ime. Asị ngwa ha ji eji n'ihe dị ala. Unfortunately, the man who jige ha nwere kelek. You know, asị mba na ya anaghị eme ụdịrị ha. Ọkwa ihe a ka ya kwuru ekwu na ya anaghị eme ụdịrị ha. Before you know it, instigation abatazia. The guy na this prince now achọwazi otu ha shi atakọle ya because na ọ jụrụ na ọ gaghị eweta ego nye ka nwa ya mezuo ego ji aga obodo oyibo. Because one, ya na onwe ya awụhụ somebody that likes that kind of thing because echi ọ nwere ike butere ihe problem. So now we hear who the issue ya na this guy nwere. So this guy na-aba na ọ ga-deal with him, ọ ga-eme nta, ọ ga-eme nke ọzọ, nwe ihe ọ gaghị eme ya, you know, a ga-agba ụlọ ya ọkụ. You know, na ọ ga-akpọta ndị police, a ga-akpọta Tiger Base, a ga-eji amị, a ga-agba ụlọ ọkụ na ụmụaka. See, but is this the problem between two of you? See, no, well, I don't want you also. I said, okay, I put a call to Prince Amako. So yeah, Kowa. Oh no, the boy, no one sponsor, no sponsor. In fact, don't one of you, mama, but also no, I can't. I with you, kita. This and that. No, see, do you have evidence? So she me yes, with evidence. Forward or me until today, I have not seen the evidence. If you have evidence, no, yeah, maybe you want to send the go and you have the receipt and you have the evidence of sponsoring evidence because we work with evidence. Any case he brought to Nchekwa Ndị Ogbenye Foundation, we work with evidence. Forward the evidence to me. If there is a voice note, if there is a voice call, if there is a recording, if there is a video, forward it so that Kaimana exactly that I'm telling you. But Prince has not forwarded any evidence till now. And in fact, we have already made serious moves legally anywhere, legally, to protecting somebody akayari ocha. Because our name evidence. He who alleges must prove. He who alleges must prove. So we are calling upon Umuaka. We are calling upon the Commissioner of Police. He is also aware of this matter. And we are calling upon every citizen of the state. Onyo wula marana datina inebo mani bege bubora wetu aka. Wetu aka ni ibo mani bubora because when you bubora humuhuro ga brage. So this guy na abochi de bere. Ndo maka na follow me now. Ndo maka na egem now. Unu mo onyo very well. Unu ma wejbo mad ma wajo mad mo ama ho. But any case that comes to our foundation, we must treat accordingly with evidence so that Onya Kayari Ocha is not maltreated or not victimized. That is where we stand, on the truth and nothing but the truth. So this video now to create awareness about the plan of somebody from Umuaka, Ebo Madoko,
because of Nanya Nyangwere problem, not because Donya Megakamo, but because they have unresolved issues. But Undomaka, I leave this thing open for you. Unumonye Chideberebo, Unumonye Prince Amako, Unumande Bwande Akariam. So maybe from your comment here, we can also forge our form our judgment. Yes, we can also form our sound judgment on this matter. So finally, onye obula kuru nwa nkete ya na ahụ. Oburugo na police, asi police, no onye na-eme nke onye police kwesịrị ime investigation before eje to ụlọ ndị mmadụ ọkụ. Yes, kwesịrị ime investigation before atọ ụlọ mmadụ ọkụ. And that is the truth. Our investigation is still ongoing. I metakwa whatever actions nchekwa ndị ogbenye will take on behalf of Chidebere will also make it public and make it open here. For now, until investigations are concluded. Thank you very much.